ọkwa o siri jejeri obodo ọwụla ururu anọhụ marashi onwu na ebe ahụ obodo ọwụla ịhụhụkwanụ onye Igbo marashi ahụ ọjọọ nọ ebe ahụ n'ihi na mpaghara elu ụwa niile enweghị ebe ijere ịga ahụ onye Igbo n'ihi na ndị Igbo wu ndị eje ebe nwoge ije mgbe ahụchi ebe ahụ enwe ụzọ nọ ya enweghịrịta ịzọ ndụ nọ ya mana nweru ebe ahụ nwe eji aka nwu hazie ihe niile ama na nwụ ma nwe wefụta atụmatụ n'elu gbanwe ga-esi biri ebe ahụ nọziekwanụ ama wefụtakwanụ ihe n'ime ala ahụ nwụ nọ n'ime ya ya wụ ndị Igbo wu ndị Chineke egọziri agọzi ebe na abụ ọbụla nwa ruru nwa eji ebe ahụ meba onwe nwụ meekwanụ ndị na-ebe ahụ anya asa mgbe nwa amatachi ahịarị mma na ala nnuchechi enweghị ha ọbụla ịnọ ya aka ahụ wee jikwa gị si anyị wu oke mba
ekele m Chineke imere mma wuru onye Igbo achịkwa m ụwa ọzọ m ga-eyọ ya ọrụ m eji ayọ ụwa ayọ chia meghakwa mma wuru onye Igbo n'ihi na enweghị nderịta ndị Igbo elu ụwa ọwa bụrụ kara aka bụrụ eji eje mba abụrụ eji eme ọnụ ahụkpo ochijejeri ichekiriche nweelu nkwụ mgbada ji nwerekwanụ ụzọ ọhịa mandekeme enwerekwanụ ịkọọla gị akụkọ ga-enwerekwanụ igeme ntị nda ịbọọlachi nwanne nwoke nwanne nwaanyị elekpa erita achịmonye chiri ka o chiri ya zere achịmogbu ọkpọrọkọ elu ụwa ọkpọrọkpọkwa ya ihu ọhụrụ ha anyị eri ya agba ya anya mmiri ma chịkwa anya mmiri akọkwala ya anya ọrị mma ịbụọlachi ebe ahụ na achịmebe na bọụla ịnọ na kpa aka m chanabaga gị na hụ anyị makọla gị akụkọ keta ewụkwanụ tọzdee ahịa eke n'ala Igbo anyị abalị iri abụọ na anọ ke ọnwa itoolu ọnwa Septemba afọ 2020 onye jikwana isi akọta ọkwọme nwanne gị nwoke enyi gị nwoke Maazị Uche Hara Prince Chima dị pikini that Owerri pikini enwere akụkọ mshịmakọla nọ mana tupu m ebido kọma na nna akụkọ echefukwala eshia this broadcast ka Chineke gọzie gị immediately. Ngwa ebe na bọọlụ ịnọ na akpọ ntị ala makọla gị akụkọ ndị obodo Amike na ụmụ onye ala Mbiri kansụl Mbaitolu ebeela akwa maka ala mbuze inyeganwu nsogbu ka ọjọọ ebe ahụ achị ha ala mbuze yawu eroshọn ahụ na ha achụfụcha nwụ na oyo anwụ ha ahụ makwa ebe nwụ azọgidega ụkwụ Maazị Paulinus ewụkwanụ onye obodo ahụ isi ebe ahụ ọchị anna ahụ nakpahe chijijere o jiri nwụchakwanụ ahụ nakpahe niile iji jejeri ebe ahụ chahụ fọrọ n'owedere oyonwuhu ezecha leru nga arụ n'ụyọ lekwanụ ebe ala mbuze ịchụrụrụ nwụ ọchị ahụkwanụ oke ide mmiri ịkpatara yawu ala mbuze eji eme ebe ahụ yawu oke flooding ahụ uhe mega chala mbuze ahụ bịakwara bịa mee anwụnta na-enye mgbe nsogbu mosquito ekwu makwa nwa zuru ike mosquito ejeje birichaa n'ime ala mbuze ahụ anyasụ nwa na-arịazi mosquito chikwa o mere ndị mmadụ anaji ihu ụyọ ya na mere ụzọ ma ndị oshi ma ndị ama a na-agazi a na-enyezi ya nsogbu nga ahụ cha ha ahụ makwa ụra rahụ ya ha ka ma ọka ndị ọjọọ ejechi ebe ahụ aga ma ọkwanụ mosquito ndị ejechi ime ala nga ahụ abịa enye ya ezinụlọ ya nsogbu chi mmụọ ọbụla anọchahụ ụyọ ọgwụ yawu malaria mosquito ịkpa achara na nwo o kwukwana na chi n'oge ọchịchị chifu Ikedi Ọhakime echiburu steeti Imo Chikedi Ọhakime ahụ bịara ebe ahụ bịa lechaa nnọọ ebe ahụ chijejeri soro nwobe akwa werekwana aja wuchisacha yawu ala mbuze ahụ imere arụọ yawu ụzọ mana ha emekwana weta ihu ya ọwa mmiri gọta charụchara ụzọ ahụ eti ihu ya gọta kpahe eti ihu ya gọta ya na-emekwa ụzọ ahụ eriba ma hụkwa ọzọ chọọ ha mere o jiri baa ruokwa kpana o ruru ugbulaka na ọchịkwanụ ụzọ ahụ ụkwanụ ụzọ ri oke mkpa n'obodo ụmụ onye ala Mbiri na ama ike Mbiri kansụl Mbaitolu ọchị eji echi ụzọ ahụ eje kansụl Ugwuta ọchị eji ejikwa ụzọ ahụ eje Mbaitolu echikwa ụzọ ahụ ejekwa Ikeduru na Mbaise chi ụzọ ahụ ahụ uhere nnọọ oke mkpa ya kpọkuo ọchịchị steeti Imo chinwo biko gbatala nwụ ọsọ enyemaka arịkwanụ ngwa ụyọ nwụ adaba ime ala mmiri na bọketi erie nwụ ọrịmma bịaruola Maazị Tempụlụ Ọnwụkwe isi Holland elega anyị Triple Emmanuel Dozie Anyanwụ ndewo Kendo Sani ịbọọla Bright Nduwishi ndewo go Sunday Nkiruka Esther Ishowere Pikini bịaruola aweela me ugobọsọ Omeka Agụ ndewo onye ọma na Accra Ghana Pauline Ahụnnazị na ịbọọlachi
Nzobinna Pascal mekelekwa gị Prince Chima Ojiako ndewo abịarụla m Ogochukwu Collins Ikeoni ndewo Sirakus onye na-ege Ebolishi South Africa elegem Calistus ndewo Ashimia Lelano ma Prince Henry Ernest Chijioke echi tomorrow is Friday mekele gị Bishop Ernest Chijioke again the presiding Bishop Heavenly Road Church ịnọkwara na Owerri Ashimiarela gị mma etil giveaway dị anyị mara na akpọ oshari keep feeding the nation and God will keep feeding you in every aspect of your life that you need food. God will never fail to feed you. Mommy Joy Alexander, my prayer warrior in na Belgium. Ashimiarela gị mma Emma Kokoro ndewo okenye mishie ọ kpọrọ m this morning show were pikin na owe bịa ga ahụ shi oge erubenu m ji abịa ya shi oke nene kụga ya na le ya roshi watch ya emisiela time watch ya na ahead of time ya shi oke nsogbu anọ Florence Nkechi Chinedu dike ọgụ ndewo Vini Ọchị ndewo Emeka Okereke Chris Emidon oge Favor Henry Chukwuemeka Educhi Nko Onyoma na Malila Ọga Chinedu ya rela gị mma Maazị Sylvester ndewo Joseph Chijioke Ashimia gajiela nnụ ka anyị ga-akwanụ n'ihu Jonathan Orejiela Itazurejide n'ahịa Amaogbonna ịnọ na Aba North steeti Abia ka oke ide mmiri flood igburu nnọọ otu nwakịrị nwoke odere iri afọ 9 ma ọ fụtara nnọọ ụyọ nwụ chiajeje zuru he mmiri zogakwanụ mgbe ahụ akụkọ krọshi nwatakịrị ahụ afụta na eji mmiri akwashisacha ebe niile ọnwa ma ebe ọmịga ụkwụ amịga nga nwa ahụ na mee n'ụkwụ na ọwa mmiri ndekwa ugwu ahụ ejegharị uru ọjọọ nwakịrị amịga ụkwụ nga ahụ ọ na nga ahụ ka ọ nọ daba ya wee mee he mmiri ahụ ndị nọ akụkụ ebe ahụ achọma ya rụshi mmiri achịrịla ya akpụọla ahụ chọọ nwa ahụ ahụhụ ya wụ nwa akịrị anamecha nnọọ ụbọchị ahụ agaala ụbọchị ka ọzọzi ana nọ nga erego ahịa otu onye bịara abịa ịzụ ahịa ọma nnọọ ihe mere ọma akpa oshimeme akpụkpọ ụkwụ ya adabaga n'ime ọwa mmiri gọta ọ na-awụ nga anọchajere ụda ọwa akwụkwọ akpụkpọ ụkwụ ya si pasị ya dabara n'ime gọta nga ahụ ka a na-jijeje hụ ozu nwakịrị na mmiri chịrịla a na-akpọma nne na nna ya si bịakwanụ dịkwa ahụ na ozu nwannụ dịkwa nga ozu nwannụ dọrọ a na-apafuta ozu nwakịrị ahụ ndị nwe ya akpọrọkwana ya jeje lie ebe kenwụọ ọgbarara gọta Abari very very deadly ebiela m na Aba ha emekwana nwa emeela m mbụ isi ahụ nọ mmiri zoro St. Michael's Road Chiama ejije zụta he ama mkpa m ji zọọrị ukwu ọ na ime ndị ka olulu ukwu ama m enwe ka ya agafeela gọta ama ma ga-akpọ ya ke tonel ma adaba nga ahụ Chineke zụrụ mewu ndị mekaniki nọ nga ahụ arụgo ọkada na ndị bịara bịa sefụtam and amara na m so ọtụtụ ndị mmanụ ichikwala ụzọ ahụ nwụọ na steeti Aba ma ndị ka amahụ ma ndị ka enwe onye ga-amatacha mmanụ dabara nga ahụ mmiri ejeje sọba nwụsọ nwanụ n'ebe ahụ ka aha aga so ọ gbara arachi ọchịchị steeti Aba kemgbe ọjọọ ụzọ Kalụ ruo Ugbulaka gị hụgbe eji ahafụcha gọta ya eruo ya Aba ga na nke ọgwụkwọ nshọwọdịnarị gọta ndị ka eji anọ nnọọkpa kewu tonel ebe ndị ka ahụ eji speed gị hụ speed mmiri eji awụ gị ime tonel ndị even onye o ji speed ahụ chịba nga ya kụọ isi ahụ ya akụgbu onye ahụ tụọ ihe jọrọ njọ shi ndị ọchịchị anyị elebaga ha anya na ụmụ ihe ndị ahụ mara akpa a ga-esikwanụ mechie ya ịnọ na-egbochikwana ụmụ nwa mkpọmkpọ ọnwụ ndị na mmanụ eji anwụ ọgbarara
Emeka Ishime Kole Orthodox family. Emeka Nyama Meje Monu. Emeka Fupanye Oyi Wizard. Emeka. Otu IPOB Indigenous People of Biafra n'asụsụ Bekee ka onye ndu mmụọ ịwụkwarụ Maazị Nnamdi Nwa Chineke Kalụ ekwupụtala sị abalị mbụ ke ọnwa Ọktoba ya wụ Ọktoba 1st ụbọchị ahụ ala Naịjirịa eji eme emume ncheta nnwere onwe independence pụọ n'aka ndị ọchịchị mba ọzọ. Asị echi ahụ ịwụ Ọktoba 1st ga-awụkwanụ ụbọchị onye afụtakwala eji. Ụbọchị ahụ onye ọbụla a ga-afụta eji na steeti niile ịnọ mpaghara ọwụwa anyanwụ ya bụ mpaghara South East mpaghara amụ anyị asị onye a ga-afụta ebe ahụ ya kwanụ na ala Biafra chi a ga-agbachicha ebe niile agbachicha ga-enwe lockdown total lockdown n'ala Biafra chi onye afụtakwala eji ahụ. Otu IPOB kwuru si nwa ndị otu Yoruba ịchọga nnwere onwe independence ewu Oduduwa Republic agbakọọla ka kpebie si enweghị onye ga-afụta echi ahụ si otu ahụ anwụchọfara si ndị omekome ndị terọrist changmahụ chọrọ igbu ndị mmadụ echi ahụ achọrọ ha ịwakpu ndị mmadụ achọrọ ha ime ndị mmadụ ataki echi ahụ si onye ọbụla nọrọcha nnọọ ụyọ ya n'ihi na achọrọ ịwakpu ala Biafra gbuchie ndị niile imega independence Naijiria echi ahụ si onye ọbụla ọ nọ n'ime ya ọnwụ onye afụtakwala eji. Onye ọ na-achị hụ na eji eri ahụrụ ya mma Chineke kpere m anya azụ ogulo ya gachiele. Asị a ga-agbachi ala Igbo agbachichi a ga-enwe total lockdown asị onye ọbụla mara na asị aka ọjọọ eji kpara anyị n'ala Naịjirịa ahụ arịghị ya mma si onye ahụ ahụ ugbula aka na ka hụ ga-egosi si aka eji kpara anyị na Naịjirịa ha arịghị mma chita na ịnọrọ ime ụyọ ya si onye afụtakwala eji ya rumelaiki hụ ha emega na Naịjirịa gbaga-esi egosi ya hụwo ịkwụsị emume independence ahụ echi ahụ n'ala Igbo onye ọbụla nọrọ emio ya si onye dikwala ụmụnwụ si nwo ji eme machie. United States of America. Alright, Mama Neze Chibueze, Lonja and Okwanda, Mike Chinaka Chike, my greetings to you, Orekin, when you go boss, make a get very bad. May he so rest in peace. Amen. Temple Uncle Ishi, it happened to me too in Aba by Eziama High School Road. Thank God I save Rogi. Robert Toriako, Ishi, how is it going today? We thank God. Henry Chukwemeka, Ishi, Aba is the worst state. I am Audishi. Good morning. I am late. Duchi Kishi, may so rest in peace. I cannot over. Ishi, I thank God that's nothing do you. Who will give us all this news? Hey, Lonja and Okwanda, there, she noted there. The letter man passes over the beginning of the greet to Genesis Suzubi, she longest time, my brother would have been Neka Susan, Ebolachi. I bright in the wish, she I love IPOB, Genesis, she good afternoon, house. Official sent to be, but loan me, Omoja, Ebolachi. She did do in her job for Obiora Wanko, Emeka Ajuruche, Ashemiadela, Noma. Aka ebute ndewo Chibike ndewo Chadesco ndewo onye ọma na Philippines Chinemeze Ashimiarela gị ma Ekene ụwa Izuchukwu Ọka ndewo Deborah Musonda yarela gị mma nna ọpụ ma ekelekwa gị ndewo. One of Japan, he came man of one day been for one of Yawa.
o deberela aka chịbụrụ steeti Abia ijikwa n'ụyọ mkpọrọ fụta ịwụ Maazị Orji Uzor Chiazoka Kalu ịwụkwanụ ojimkpara ndị sineti ala anyị ekelela onyeisi ala anyị Muhammadu Buhari, ekelela sineti prezidenti ala anyị ịwụ Lawan nakwa ndị ọzọ. Fashola ịwụkwanụ onye minista ọrụ ụzọ na ala anyị ekelela nwo maka inye iwu shi ebido ọrụma ụzọ shi Ọhafịa Jema Arochukwu ịnọ na zonu Aba North ịwụkwanụ ndị Orji Uzor Kalu ịnọchitaga anya nwo amawafụtakwana ijeri naira 12 maka ịrụ ya wụ ụzọ. Ha mafụtara nga ahụ wụ 12 bilion naira 12 bilion naira ka a mafụtara eji arụ ya wụ ụzọ isi Ọhafịa Jema Arochukwu. Orji Uzor Kalu chi ayahụ gbara mbọ niile ịhụchi ewetara ọrụ ụzọ ahụ n'ihi na ọwụ ahụ ga-enye na ndị Ọhafịa na Arochukwu aka so ụzọ ahụ ga nnọọ enye na nwo aka niile ọchị elegakwa anya chi ayahụ ga-ewetakwa ụzọ ndị ọzọ a ga-arụkwa arụ na ogwe ya ebe ahụ. Orji Uzor Kalu chi nnọọ ayahụ kelere bubu maka iwepụta 2 bilion naira chi ebido ọrụma ya wụ ụzọ ọsịsọ ọchị n'oge na-adịghị anya ọrụ ga-ebidokwanụ ya wụ ụzọ chi Ọhafịa Jema Arochukwu ịnọ na zonu Aba North steeti Abia. Ọya abalụ gị Omoja Abalụgị. Victor Uche Anuka Okolochi Jasi Aremaniam Awodishi USA, is a good one from our leader. What are we celebrating? Let everybody sit at home. Lawrence, okay, you are welcome back to Facebook after the long ban. Now I am still suffering from my own ban, my own restriction. I restrict many of my fans from getting access to the program. On my notification that Owure Pikin was live. Instead of Owure Pikin is live. Owure Pikin was live. Genesis Izubishi, what is happening in Imo State about EFCC? Na EFCC chụarịga ndị Yahoo. Ọ gbara the rate ndị EFCC ahụ na ji emega people ka ugbo na ji ha violate people's privacy. Imagine that a copper nọ imiyo ya nwanyị eshia window bịa kpụma ya egbe shi hụ ji gbatu ụzọ yard. Shi hụ ji gbatu ụzọ. Ya ajụcha ya ha ga-agbatu ụzọ. Ọwụsho jụrụ ji ya eji ụjọ gbafu jeje gbaba na room onye ka ọzọ nwa eshia window ya kọtụọ burglary proof ya puluo ya out wụba email ya na-abazi ebe ahụ ọ dakọrọ nwaakịrị gba ọtọ nwa akụọ ya akụla akụ kụọ nwaakịrị kọpa akụọ ya akụla akụ shinini mere ojehu jeje gbatu ụzọ ma nwochi ya je gbatuo ụzọ ndị ejide kwọbie burglary proof shia window bata a na-arụzi ọrụ dịka ndị oshi ịkụrụ aka ụzọ ndị mmadụ agbatunwu na aga ụzọ ga-ejeje kwọbie windo shia windo na-abata nga ịchọga Yahoo boys n'otu nwoke n'ime ya nga aha pụrụ ya bugide ya ebubo shona Yahoo boy kwụrụkwa de gia eruo na station ahụshi ndị ahụhụ Yahoo boys anachi nwo ngwongwa nwe ego fuel nwo gbafuru bịa nga ahụ ka enwe ike release enwu. Can you imagine the kind of thing that is happening? So EFCC nyega nnọọ nsogbu enyega ahụ nsogbu na steeti Imo mana Bishop Court izu ụka na-achụrụ nwa ọsọ ebe ahụ nwa ndị ebe ahụ reji ụmụ kọtụ ebe ahụ chụrụ ndị EFCC ọsọ n'ihi na ọnwụ bata nnọọ eji Hilux anọ a na-elodu guys Yahoo boys n'iso iwe Yahoo boy moto niile ahụ apara ya ọcha moto ndị Yahoo so ihe mega na steeti Imo ụmụ okorobịa na-akpọkwala aka chiga steeti Imo na-ede chihu biko leba anya na ihe gbasara EFCC ma ọwụkwa ahụ mmanwụ hụ ga-ebido kemgbe ọsa ahụ ga-agbakwa na steeti Imo.
Alright, Mama Kelegi Ekechukwu Levi Ishi, good morning, brother Owere Pikini. Please, I want to confirm from you if Central Bank of Nigeria has brought out 5,000 naira note and 2,000 naira note, as I see on the internet. Ole when we heard that 5,000 naira note and 2,000 naira note, even 1,000 okay na no who enwere kpa oshijejere. And above 1,000 na 5,000, ịmacha mgbe ga-aparasacha ego anyị lakpuo. So ọkpa oshijejere enweghị here ahụ ịnọ. Enweghị here 1,000 and 5,000 naira note ịnọ. Gonzalez Hispaniola Ishi, they are thieves. Nigeria is a useless country. Nneka Susan Ishi, Nigeria, the zoo, EFCC. Ọrịa Makamela onye ntị bụ nka Mgbọsọmbise nọ Lagos edega Ashimiarịlagịma Genesis Zubi ndewo. Kene ụwa Ishi, you live about town go dey work Arochukwu 419 senator. Prince Yaku Eliba ndewo. Iwu aha Kingsley Best King British Standard Battery. Ishi, let's see next week. Oh, ndewo aha, don't worry, I'll talk to you. Allahu Jem Owerri. I'm going back to Owerri this weekend. So next week aga m anọ Lagos. I'm going back to Owerri. Ka m jee hụkwala m ụzọ arịa mma m ụzọ arịa mma. Achịdị m ememe agwa gị maka ya. I'll be going back this weekend to Owerri. Alright, Genesis Zubi ndewo. Lawrence, welcome back. Anyam Awodi ndewo. Ishi, good one from our leader. What are we celebrating? Let everybody sit at home. Mosha Edwin, Chima Stephen Ishi Owerri Pikin ya de bro gị mma ọkụkọ idere ọnịnị ọkụkọ tọọra gị ụtọ na mmiri. Ọrịa mma ndewo. Nneka Susan Ishi, IPOB one family. Gonzalez ndewo. Genesis Zubi, Brighton the Wishi, God bless you. Ka anyị gakwanụ n'ihu. Ọrịmma Godwin Chinedu Obaseki inwetara mmeri na ntuliaka elu ahụ emere na steeti Edo na ngwụcha izuụka gara aga. O jee na jeje kpọtụrụkwa na aka chiga steeti Rivers ewunye som akwụsị alụ mọgụ wike. Godwin Obaseki kwuru si onye mbosu ewu ngalaba ya jiri nweta mmeri na ntuliaka elu ahụ emere na steeti Edo. Chahụ Chineke nna ibi na eluigwe. Si onye ọzọkwa ahụkwa nyesom wike n'ihi na Chineke nna ahụ jiri nyesom akwụsị alụmọgụ wike rụọ na ya ọrụ dị egwu ya hụ jiri nnọọ ojiji nweta mmeri. Ọchị ma a chụfụrụ nnọọ ya n'otu ndọrọndọrọ ọchịchị APC ya ma aha Adams nwoke ajọ njọ Oshomole na ndị otu ya echi ya fụọ. Chahụ kụrụ asambodo ya akụ. Chahụ enweghị akwụkwọ hụ jiri jee mahadum nakwa kredit na WAEC. Ọchị nnọọ ahụ nyesom wike ahụ onye ya hụ gbakwuru na ya ha agbakwujere nyesom wike n'ụlọ ya ịnọ na steeti Rivers. Nyesom wike ha anabatakwanụ ya. Nyesom wike ha anabata ya nyere na ya aka izinụfie mma ya hụ mega ndọrọndọrọ ọchịchị. Nyesom wike ahụbịara nnọọ bịa biri ebiri na Edo n'agbanyeghị ihe niile ndị mmanụ kwuga n'agbanyeghị ọnụ niile agbaga nyesom wike ha abịakwa bịa nọnyere na ya nye na ya aka nwa ụcha atụmatụ gba ga-esi mee ya ha enwe mmeri. Chineke mekwana ebere ya hụ enwe mmeri. O kwuru ke na echi gara aga mgbe ọ gba osote ya ewu deputy gọvanọ ya nakwa ndị ndu ndị ọzọ ịnọ na steeti Edo nwa ejeje kelee nyesom akwụsị alụmọgụ wike na obi ọchịchị steeti Rivers ịnọkwanụ na Parakọtụ ebe ahụ ka mgbe ọ hụrụ echi gara aga ka anyị n'olu ya. Edo State Governor commended the Governor of Rivers State, Nyesom Wike, for his immense contribution to his victory in the election. We are here to say, Uwese, thank you very, very much. The victory we are celebrating, yes, it's from God, but God used people to make it happen.
I can't forget that after I was pushed out of my former party, the first place I came to seek solace, to seek support, was in this very, very house. You received me like a brother who had been drenched out there in the storm, home. You took me in, changed my clothes, and gave me food to eat. This is where the campaign council met to plan all the key strategies that led us to victory. I can go on and on and on. This house brings very, very pleasant and remarkable memories. On his part, Governor Wike also commended Governor Obaseki and his deputy Philip Shaibu for standing firmly by the people. He said that so ọkpa oshi jejere enyeso mgbe ike n'okwu ka ya kelekwara Obaseki Chinedu maka mbọ ọ gbara ijikwa hụshi o nwetara nnọọ nkwado ndị mmanụ. Nyeso mgbe ike kọwara Obaseki rịta nwoke inwere obi shiri ike, nwoke enwekwa na mmashi nakwa ihe gbasara ndị edo eji anụ ọkụ n'obi. Chewetuola na ihe elele anya shi obi ahụ shiri ihe ike, ahụ akpụgahụkwana onye ọbụla ụjọ, ahụ ihe mere ya hụ ji nabata ahụ nyekwanụ hụ nkwado ya dụọkwa ya ọdụ chi ha akpọkwala onye ọbụla onye ụgwụ ya na ha na-akpọla ahụ ya, mana ha ejikwala ajije chụmụ bụ ma ọ hụkwana onye ọbụla rịda onye iro ya hụ na-aba acha akwa nwụọ niile, mana ha niile hụ na-eme hụ werekwa isi hụ ji na-arụ ọrụ si making using head work. Some people say you will not go back, but God said you will go back. Now you have gone back. There's no more problem. As a Christian, I will say, look, not that you will not be careful, but forgive those who want to be forgiven. That's what I will always preach. There are people who don't want to be forgiven in life. So in that case, it's not your problem. You have said, you have given the olive branch, that you want everybody back. But that does not mean that you must not open your eyes, because enemies are still around. They want to see that we don't. I had a problem where during my day of swearing in, over 13 suits in different courts in Nigeria that I should not be sworn in. After election had been won, they filed in Owerri, they filed in Kano, they filed in Lagos, just to make sure I'm not sworn in. So enemies don't sleep. So in as much as you are forgiving everybody, which I preach, you should forgive, but open your eyes. Ọkpa oshime nyeso mwike shi ya iwu imeriela Obaseki nọkwanụ echi gara aga nwanne echi gara aga mmụọ na-adaga akwụkwọ ikikere return ticket ya akpọ Adams Oshiomhole ya hụ ahafụla ka ihe niile gara aga ka ọ wụọ ihe niile dara hụ wụọ ihe dara anyasụ kpọkwa pastọ Ize Iyamu Osage Shehobiama ka nwụhụ mejie steeti Edo. Mana nyeso mwike agwala ya ugbulaka na shi ha wukwe nọ na-akpọ nwụọ ahụ nkwere ndị ị ga-agbagharacha mana agaghị ekweshi ga nwụọ na-arụkọ nwa na-agbakwa gị mgbe okpuru chi ihe niile hụ mega hụ werekwa isi hụ ji hụ na-arụ ọrụ. Amadi Bechela Beche Kiwa Kọchala Ntụbara Kamadari Ndọsiri Owere Kamadari Ọnịcha Nwata Chicha High Institution Ọnịcha Yabame Naga Nwata Chicha High Institution Owere Keke na Pepe the graduates Keke na Pepe. Arema Mary Anuayeshi, what is my business with your political victory? What I need is Biafra. All we need is Biafra. That is all we need. Brighton the Wishishi Wike is a man that believes in action. Osha Edu Nwachi Mereshi Governor Wike is one man squad. Lanis occasion one. What about the new law in Imo State? Has it been signed into law? Sign but I to amend it. Ka correct ya those phrases wrong. Ka correct ya I mean the law that will permit the governor to incarcerate whoever he wishes. Ka incarcerate
enwekwa metele incarcerate agakwa mekpa ụwa ekwuru arrest and detain but ọwụhụ kwa the law ishijejere asha ga-eme ya amend onye promulgated the law onye wefara the law onye passed the bill ewu Senator Frank Ogboma Kuguta o file ọla akwụkwọ ka eme ya amendment of the bill. Stella Ujunwa, welcome. Emma Jesus Eshe Biafra all the way onye ọma na New Delhi ndewo. Ọnụ a blessing ishi Dubai elegami ndewo ekene ụwa ishi wike help God's way and hope help Oshomole. Godwin, God's way. Arema Temple Onkishi Governor Wike is the lion himself. Then Dabuski Bahuse. Toneski Wike is 4 man standing. Arema Prince D Akwelibishi Dakar Snega Elega Gonzalez Hispanita Ndewo. Chinedu Olevike Chief Ndewo Sidems Company Nigeria Limited. Ndoma Eja Papata Okpoka Turkish Metal Security Doors and Bulletproof Doors Ashimyare Lage Mma Ndoma eno na Abijo GRA Lekki Aja State Lagos enwe ebe ịchọrọ chinwe padalage Turkish door nwu aga padalage gile anya n'ihu screening ahụ ị ga-aha ekwentị nwu kpọnwụ oya ahụ ịrụga ka nwu supply ala gị ezigbo door ị ga-eji tiga na oyo gị. Kinsley beg make una help Owerri Pikin dey share this program to different groups to make our brothers and sisters follow us. They enjoy this wonderful program. Thank you, CEO. Best King British Standard Battery. Aka na-eme Owoka battery erema na ala anyị onye ọma na battery gị chọla battery shiri ike ga-last ela gị Commander Iwo Kinsley. Chukwu bụ ike m Ogidishi, greetings from Port Harcourt. Please, what's up with the guy that parked his car yesterday in Owerri and started shouting? Ha uhukwan echile ka o mere. Aha gafela 1 week o mere. Mana onye shiala ya 1 week. Ahụ na m datin since mana ha meme achọghị shia ya ha hụ drama or stage managed. Onye ahụ wee comedian efuluru m ya up soro ya jee page ya. Ndị mmadụ gile comment ndị mmadụ mega na ha ahụ na pe nwochi ya enyi ya this your madness, you don't carry am enter street. O mekwa akpa m nọ na enwere m ike nzo moto echile ma para je park ụzọ actima ọwụ ka image ya ka video ya ga viral ka ndị mmadụ mara ya amara ọwụ omega ọ chọrọ trend onwe ara gbaga ya gile anya the end o jikwa aka ya bahukwu ime moto ya drive ọkwa moto ya drive off. So ha enwe ha ara ọwụ he arụ ọwụkwanụ yesterday ka o mere o teela o recorded that video. Gile onye video ga ya, it wasn't a surprise to him. So ọkwa ịgwa gị shi ọwụ he aplanere. Yede mo keke chao kemanti onyere ndị mama onyero ma kenye yare ma onyere ndị papa oto ka o wale ba ibe koro ke lago oke jemi amara je tinye nke ya o amada de la so shaya la mana obodo yipo ayoro oyo tunna makaro shaya lola ajona ti jonde ma o ejimo we no nye mandoge bukwana shabara gutna abarali ko je kumaye mandoge Akachiga steeti Lagos ewo Babajide Sanwo-Olu anọrọ na echi gara aga pega ndị judges steeti ahụ ụgbọala SUV 51 51 sports utility vehicle SUV Jeep ọhụ kela ndị judges ịnọ na steeti Lagos. Ya enwekwanụ ndị ewu ndị isi high court ndị isi judge ndị high court nọ na steeti ahụ arị ha asatọ ya rụọ na ụyọ obibi otu n'otu ọkpa ochijeje mee na steeti Lagos. Ọkwa afọ na ka ọ zụkwara ụgbọala Jeep 50 ka ekwala ndị magistrate ndị judges ịnọkwa na magistrate court 50 na steeti
Lagos ya bịazie ka echi bịa keela ndị judges jip ọ chịkwana ihe mere ya ahụ ji apa ịga nwo jip ahụ ijiji kelee nwo maka ọrụ nwa ọrụ ga ijikwaji kwado nwo chi nwụrụ chịrụbụ ọrụ ike ọchị ọchịchị ezigbo ọchịchị ọwụla enweghị ndị ọkaiwu ishiri ike shahia ha ga-agazila nwo so ọchịchị agazimana ama na steeti ọwụla chi enwere ndị ọchịchị shiri ike strong judiciary chọọ ihe eji akpata ezigbo ọchịchị ishiri ike ọchọpịkwa nna nwa ụgbọala ahụ iji chi nwo jichie ike n'ọrụ ka ha na-arịkwa nna nwo mfe na-agakwa nna nwo siriri werere Chineke ekpere m anya azụ ulu ya gajiela ya ọfọ ndị nọ United States of America na London ejeyo olula mmabeja ọgaranya lee na-abịa nna Chief Kenneth olula mmabeja ọkam o deberela itazidebrede onye isi ala anyị Muhammadu Okechukwu Buhari enyela iwu chiere otu n'ime ụgbọala ndị eji efegharị akpọrọ presidential fleet ka ahụ achọkwana irewulaka na akpọmara ahịa ịwụ Hawker 400 achịkwanụ Hawker 400 ahụ ịwụ presidential fleet o ji akwọ mmanụ 9 mmanụ 9 ka o ji akwọ azụkwana ụgbọelu ahụ n'ọnụ ego nde $22 na ụma 91 azụrụ ya presidential fleet Hawker 400 n'ọnụ ego $22.91 million $22.91 million so ha zụrụ ya ụgbọelu n'afọ 2011 ebubushi erekwanụ ya ọ shere ya n'ihi na enwemakwa ha ọwụla eji ya emega ọ sherechi ya ndị ọwụla ịchọrọ ịzụ ya so ọchịchị ala anyị ekwuola nwosuma ya ahịa onye ọwụla ịchọrọ ịzụ ya bịa zụrụ ya ụgbọala ahụ sokwanụ n'ime ụgbọelu ahụ so n'ime otu ụgbọelu iri Buhari gakwuru n'afọ 2015 ma o werela ọkwa onye isi ala anyị Naijiria ma ọ bara na 2015 n'ọchịchị ọsa ya hụ gakwuru ụgbọelu iri n'ime ụgbọelu iri ahụ kwanụ ke ụka atọ ọ na-ere o resuola abụọ mbosu ke oke atọ ọ na-ere ọsha ụgbọelu ahụ karịrị akarị ha enwekwanụ ha eji hụ emega nga ahụ na ofe elu ọ na ozugbo onwe ka ahụ ji efega akwa otu ka ahụ hede ahụ ji efega nworecha orela abụọ rema ha kwa ke ugbulaka na eji onwe na ego m ji ọ kpọọla m Showore pikin m hụrụ interested mba ahụ ga-ebela m ego shi ọga biko parama na ụgbọelu awụ ihe kpaga m
ugbulaka na ọwụ ụgbọelu uhe ịkpagagodum ugbulaka hafụkwala anyị la fero hafụ anyị la nyarama ụgbọelu ga ọwụ ụgbọelu ifu nke dashi kwadem ya dashi aga m ịgba n'ihi na ọwụ ụgbọelu uhe kpaga mewu Owerri Pikin ya ka ọtụ ọkọlụ shi oke nsogbu anọ Ugoboso Mekagish, I think that presidential flight has problem and they want to kill innocent somebody that will buy it in there. Oh, Ugoboso Mekagish, can I always say why in Nigeria every day judges get gift from government? Is it for judges to defend them in their crimes they are committing? Because I never hear for once that they give cars to teachers or doctors. Does it mean that it is only judges that is important in this country that need car? Ọgbarara ịhụ na ha ejukwara wezigbo ajụjụ ndị nkuzi nọ nnọọ na-eme ọfụma enwe onye eji aza ịga nwo moto enwe onye eji enye nwo car ordinary keke maọbụ machine si nwo gbama mana judges a na-adachi nwa anyị ahụkwanụ ihe nwo George ga heke nwo George ga da ọnwụ na-ejiri adachi gade nwo moto ọgbarara Okoromi Orema Lawrence Okechukwu ishi all the 36 state governors just keep dishing out SUV jeeps to the judges and lawyers every day while the ordinary citizens are being left with nothing. Ọgbarara Iwo Kingsley Eshe Oshomole don confirm say there is God no be small thing. Teresa Okpechi Ndidishi Oshobaba how market sorry to correct you Dino Melaye of Kogi State Senator Dino Osha woman who Oshobaba Shona will show Pikin Shona will show Pikin how mahu Oshobaba Orema Toneski Ishi belong to his village Orema onye na-adịga China ọwa mụdachabe mkpeji asụ China na Korea ana m gụọ n'aha gị ugbulakara mana aha gị na oke Chukwudi ibe Chukwudi ibe amara m kekere simple na Korea and China Chukwudi ibe ọwa aha ya gị chọwashi kwuo ma ọwa ka m aha gị ọhụ Chukwudi ibe ọhụ ihe idere nga ahụ good evening from Philippines. I am Prince Stephen. Please, which party did the Oshobaba belong to now? Osho Pikin no way. I was a peacemaker now. I was a preacher of peace. A lot of many people are really going insane these days just to trend on social media. Kurobe, thank you for the updates, my brother. Concerning the video, Orema was lost while watching the clip. Orema, Mommy Teresa Okpechi Wike is our money. Prince Chima how is work over. Okay, Jugamano Mary Ono Hashino share this broadcast media tele. Orema Paul Azam, you are a good man. You are doing a good job. I'm watching from Senegal. They will Kanyiga Kwano name. Mary Anwaha let him continue. Okay, let him continue selling, including his borrowing from other countries. God will sell him one day. Anyway, Buhari is not alive, he is dead. Teresa Okpechi, they don't want them to be late to court. Okay. Ne, Ogwabanye gile gaya. Ogwabanye gile gaya. Ha gwabara anyị we gile azụrụ 22.91 million US dollars ha azụrụ ya. So agwabekwanụ ha anyị egile achọrọ ire ya wo.
N'okwu gbasara nruliaka elu a chọrọ ime na mba Ghana n'afọ na eji ahọpụtahụ onye isi ala ọhụrụ mba Ghana, onye isi ndị uwe ojii na steeti na mba Ghana akpọkọọla ndị uwe ojii mba Ghana dụọ ọdụ shi ahechiri nwụọ ihu ahụ karịrị akarị chọọkwanụ ha eji ike eme chọọwụ ha eji ume ọkpọrọkọ shie n'idirihụ ịkpakọgbu ike eneji nwoji eme ya uhe chiri nwụọ ihu na nruliaka elu 2020 a ga-eme na mba Ghana. Ọ gwara ndị uwe ojii ya shi nwụhụ kwụsịkwala ịnọ na-akpọ oke ngelenge nwụkwụsị ịnọ na-eme oke mesere ehụ nwa wetu aka kpanwechi eri ọrụ nwa wetu aka kpanwechi agba iche na mmanụ wewu n'ihi na enidiri hụ eneji nwoji alụ ọgụ iso nruliaka elu ahụ a ga-eme na mba Ghana n'afọ 2020 anyị nọ n'ime ya. To work during the elections. I therefore advise all of you to eat well, reduce your sexual rounds. We all need energy to work during the elections. I therefore advise all of you to eat well, reduce your sexual rounds. For you to get energy to work well before, during, and after 2020 elections. And I eat well. Ashinwo eat well. Nwori jeri ama reduce okwano their sexual rounds. Ya yadoma nwoji eme atọ before 3 rounds nwụhụ reduce ya at least mema once ọkwanụ nwa ahafụcha ime eme. So go boss make agụ enwe na onye polisi mara na Ghana ga-agwa nwochi nwo ituwe Africa enwe anya aga ụfọdụ na Africa. I see thy rivals, Tampo thy rivals, Okada people, Foto Jaroda, Mwe Betty Betty Mbele, Foto Jaroso, Betty Maroda. I am my Jumbo, make a leggy Jumbo. I am watching from Western World. Orema Ndewo from Western World. Orema Ofactor Ndewo, Junior Charles Ndewo, Chilebere Varistus, Okenyimi Ndewo, Toskido Lamode Ndewo, Brown Money, Ashibia Lage Machadescu. Orema Eshe, you are watching Chimezie watching with his son Miracle Omeka Nnaya from Angeles City, Philippines. Orema kelelami Omeka Nnaya Miracle. Ndewo Raul de Gange Ndewo Vikiniki Ashimiari la Machadesco Samuel Sami Achibolo nwe T-Boy Omeka Nnaya bịara here live Ashimiari lagema Samuel Sami Eugene Dalentine Kocha Ndewo Kinsile Emeka ajọ nwa Ndewo awụkwala ajọ nwa as your name implies. Ndewo I see thy rivals, Tampo thy rivals, Okada people, Mwe Betty Maroda, my official kids, she helped me price it 10 million naira. Okay, this is the way to bribe the judges to defend them anytime, anywhere. Okurobeni Obi she eat well, reduce your sexual rounds. I believe Simon Day with Temple on Kwachibola and Temple and Achibola where a lot in Sokishi on September 19th in Edo State. I don't think there was any judge or lawyer that was among those voters who stood under the sun to vote Obaseki Chinedu Eshe into office. But later now you will hear him Obaseki buying SUG for all the judges.
and lawyers in Edo State. To go boss, it's in the Ghana. All your people now. You should go boss. I have 4 police friends. I will tell them. Mayor Frank is Franco Tim is a funny Africa. Lawrence is though we all know Ghana doesn't joke with sex. I'm out come up one nuka. Okay, Fevish, my brother, they can't leave that. Information. I never knew that Ghana people like bekus. Mary, I don't have any problem with their sexual issues. Mary, your own problem is Biafra. Don't worry, Biafra is at hand. That one is sure. Mary, one, your ma, Erema, I see you. Mike, ishi ore pikini, the Biafran pikini, yare lage, Biafra, Biahana, I shame Biafran pikini. Onye ma ya ga-azọ ya enwekwa onye ma ya ga-azọ ya nna agwa m ugbulaka mejikwa ugbulaka zụmana ndị ga George Destiny SUV ya bekwade SIM card nakwa SIM card underwear and ventilator mazụmanna nwa SUV ke o deberela o itazidebrede Adams nwoke ajọ njọ akpa njọ Oshomole ekwuola ụka rekpa onye ọ kwadoro na ntuli aka elu ahụ emere na steeti Edo izuụka gara aga El Pastor Ize Iyamo ekụrụ afọ n'ala dabasacha otula Oshomole sị aya ha mara na shi ndị mmanụ ga na-echechi aya ha adaba na ọrịa chi olo ahụ enweghị ọrịa ọbụla ya hụ dabara aya hụ kara ike ahụga kenkem ahụga janjam ahụ enweghị ha ọbụla imere ya reda o kelere Chineke shi ọwụhe ya ụwa so shemande mmanụ ahụ ga-enweta mmeri shemande mmanụ ahụ gakwanụ ada shi ọwụkpa ụwa shiri sheminwetara mmeri o ma ị dara ada o showa ahụ ga na-aga n'ihu she must move on, life must move on. Ya ekelekwa ndị Edo maka ịkwado ya n'ụzọ dị iche iche eshikwa ndị mmanụ ahụ nwere nwee ntụkwasị obi n'ala Naijiria chenwe ebe ọzọ anyị ga-akpọ ebe ka anyị ya uhukwanụ Naijiria chinwo niile nwe ntụkwasị obi ebe Naijiria nọ tụkwasakwa n'obi na Chineke chi ihe niile ahụ ga-arịcha mma chi election aha agaala chi life must move on. In life, this is superhighway. You work hard and leave God for the outcome. You do your best and trust God to bless your effort. I feel good. I feel healthy, thank God. I feel strong, thank God. In life, you win some, you lose some, but life goes on. I want to thank everybody. I'm sure a lot of people think that, oh, Cameroon must be down. No, I'm not down. Once God says you are not down, you're not down. And I'm not down. I thank Edo people for all they did over the past 2, 3, 4 weeks, 6 weeks. People under the rain, under the sun. Young ladies carry babies on their back. I saw elderly women struggling to see my small face. And on election day, small face. Tears when I see women of 70, 75 sitting down because their candidate is not working and they are not frustrated. They inspired me that if at their age, you don't give up. Why should I give up? And I ask our people to have faith in our country. We cannot go to have another country. I have only one passport. I'm not about to apply for any other passport. This is our country. We must make it great. We must strengthen democracy. We must improve on it. No matter the outcome of an election or a particular edition of a process, have faith in God and have faith in our country. God bless you all. You can go now. Ewo ka ahụ okwu nkasi obi isi n'ọnụ Oshomole ọsị ha kara ego n'anya ewu this life I can't kill myself.
I can't keep myself. Oh. Allow me to exercise. Oh. Plenty weeks ago, while they run from place to place to see say is Iyamo go win Obaseki. But now things don't turn around though. Now Obaseki don't go again. That boy don't wipe me for face. Akwachukwu kandu kwasiri obi ekpe ye were mmeri denye Obaseki. Ugbunde mana na chiri mochi o. Some people they say I go babalawo. Some people say Obaseki Shomole don't fall sick o. But here they very agile like cry that day. He say na for women he wear their voters card, they know they work on na him they cry. But we not say na the whipping in way PDP give am na him make and they cry you. Happen to Mark. Mobis the Great Ebola Chitoski de Olamode Ndewo Jumbo Ndewo Chai Agabagayaba Arematerizo Pechi Kelela Mano, your husband Jaffa, I spot you, Arema Jaffa, I'll still see Jaffa. Arema Gonzalez is Patida Aisha, you are a real musician, no, or was you? That's one, this one name I came late. Thank God you come late, but you are not too late. I am our D Ishi Oshopikin is a shameless man. Look at the way he's talking. Arema Gonzalez and there will Desmond there will Lawrence is of course life has to go on, Mr. Osho, but it's nice you consoled yourself with those words anyway. This life you can't kill himself. Daniel says she is madman or my can always medicine after that. Adam, this you are now. Okay, she how you were how my handle. See how you are. You are now after 1 week upon all the money you have. Jonathan is Adam, where are you? I am in the gym trying to exercise in a heart attack. Maduchi, I don't come late today. Okay, I'm seeing Oshopikin here. Tima Lucky, Emma is you are watching from New Delhi, India. Greetings to Where Pinky. Okay, was it Where Pinky? So, bueno, it's Wariala Heri Nishino Wahala. Pink is a nice color passe. Mike, is a replicated. Arema, Kanyiga Guadoniho, Kanyiga Guadoniho. Oh, it has the pastor is Iyamo Osagi. Iji aha otu ndọrọndọrọ ọchịchị APC zọọ ọkwa gọvanọ steeti Edo emechakwanụ ya kụọ afọ n'ala ke ugboro abụọ akpọkuola Godwin Chinedu Obaseki iwe onye nwetara mmeri na ntuliaka elu ahụ emere na steeti Edo chi ya hụyọkpuayohu na otu ndọrọndọrọ ọchịchị APC ka ya nwụọ uruhu otu Ize Iyamo kelere Chinedu Obaseki ma kwuo shi ya awụkwala nnọọ maka nsogbu ahụ na mwọtahie ahụ ịdafu ara na otu ndọrọndọrọ ọchịchị APC ka emere eji tutuo Obaseki chụfụ ya na otu APC chi ya awụkwala ihe ga-eme ka ọ hafụ ụyọ ugbulaka na ọchị hụ yọkpuayohu ụyọ n'ihi na esemokwu ezinụlọ ọwụla ahụ ji enwe esemokwu chọọkwa na-ekochakwanụ nkuku emejihu yawo na nkuku chihu biko yọkpuayohu ụyọ shahe niile na ahụ ebiela ọgụ ahụ ebiela hụ yọkpuayohu otu ndọrọndọrọ ọchịchị APC. Emeka Ishime Olie Pastor Osage Ize Iyamo
ọ gwara Chinedu Obaseki chihu yohu ayọma APC n'ihi na ahụwa ebe a ga na-akwụela hụ ugwu rịda onye ndu chaga na-enye ya ugwu rule na-enye ya nsọfụrụ irule n'ihi na ọ wụ onye ndu n'otu ndọrọndọrọ ọchịchị APC chinde PDP aṅụ ha ga-akwụela hụ ugwu ọwụla n'ihi na ebe ahụ ọ kabara ya ọhụrụ ahụ kabara ya echi chanwụ ha ga-ahụ na-enye ya nsọfụrụ irule chihu yokpuayohu otu ndọrọndọrọ ọchịchị APC ka mmohu mejie na wuruhu otu chihe ekwukwala nkuku ahụ ịdọla nwombosu hafu eyokpuayohu ụyọ chihu biko yọma badama Obaseki badama ụyọ ma gị ụyọ ma ga ahafụkwarala mee ụyọ afụ ọwuhe pastọ Osage Ize Eyamo ịgwara Chinedu Obaseki. And let me also say too that I want to salute my brother, the governor of the state, Mr. Godwin Obaseki. I would like to appeal to him to return to the party. In every family, you have disagreement. Let it not be said that it was this disagreement that pushed him out. I made that mistake before, and I've come to realize that it was a grievous error. And I would not want him as a senior brother to make the same mistake. So I would like to appeal to him to set aside his anger and to come back. In APC, he is recognized as a leader, but a new party you are going to, it will be difficult for them to accept you as a leader. So it might be nice for him to come back. But certainly, we are ready to work with him and all well-meaning Edo people. We believe that it's time we bring peace to our states. Eranaya Oshia Yokbuayohu, who Yokbuayohu Oyo, Kamomejie Imiyongo. Arema Gonzalez Hispaniteshi Obaseki will never do that. PDP made him what he is today. PDP received him and gave him back to him and gave him back his seat. Okay, and never. You are Kensilishi is Eyamo. I think you are the one to return back to PDP because APC has a bad name in Nigeria for now. Frankie Tony Ishi, why calling this man a pastor? Rose Anyangwishi is Eyamo is a shameless man. Oge favor Ishi is Eyamo. My brother, the man is caring. No, Teresa Obechinde wo in Ekela Desmond Chidema Uchenna Uchi Ishi Germany elega elekpande Germany reta jeku mo de lemi shobore pikene kedu ije nwanne Udona Cheze Brighton Duwishi Adam Onyishi Sit Egwe Orema. That's much the mesh after 1 year. What happened in Imo will happen in Edo because APC will not sleep until APC take over Edo. Ogoboso make go ishi obara egbari elu is real Oga Adams Orema. Stella Ibon Sumomi Ebola Chelepe Jekumo de Leme Nde Wanakomia. Good day, Lord Louis Nde Wishijo Drege Osta Levi Ishe Owere Pikene. This song is sweet Nde Desmond Chidemeshe, tell him to give me a drink because I don't know that he's your husband. Okay, Vin Ochichin to what I don't know that you can create songs, so I compose well. I mean, Shapali. Orema Ugochuku Donada Pereshi Onu Lega Ndewo Kanyega no. One of Japan, he came man of and they said enough for one of Yawa. Don't base. Mrs. Chipule, expensive Ndoma, USA. Ndoma made money, Santo official. Group of companies, United States of America, and no cracker. Get the Panama London base.
nwanne dị na Mbadiama. Ọrụ ejiela Itazirejid ọsọ agbaala na Lokoja steeti Kogi ebe ụgbọala tanka patrolu ịgbawara bara ọkụ ma gbuokwanụ mmanụ 24 echi gara aga na steeti Kogi. Ọtụtụ n'ime ndị ahụ enwekwana na ihe mberede ọkụ ahụ bụkwanụ ụmụ akwụkwọ ebe ụfọdụ si ụmụ akwụkwọ Polytechnic Kogi arịhụ nnọọ ọtị ebe ha ahụ emere, ebe ụfọdụ ụkwanụ ụmụaka ijega ụyọ akwụkwọ nakwa ụmụakwụkwọ Baptist College ịnọkwa ebe ahụ. Otu nwoke si ụmụ ya 6 amahụ nwụrụ n'ime ọkụ ọgbụgba ahụ, ebe otu ezinụlọ ịrịkwanụ 5 nọ nnọọ nga ahụ ree pịapịa anwụchakwanụ. Ụmụ akwụkwọ Polytechnic Kogi 5 nwụrụ na ihe mberede okporo ụzọ ahụ, ebe ụmụ akwụkwọ ọkara 3 ijegakwanụ ụyọ akwụkwọ ịnọkwa ụzọ nganwụ na-ejega ụyọ akwụkwọ ọkụ agbagbuo nwụọ nakwa ndị ọzọ ịnwụrụ ebe ahụ. Onye isi ala anyị Muhammadu Buhari akashiela ndị steeti Kogi nakwa ezinụlọ ndị niile ha ahụ mekuru, ọ kashiela mụ obi n'ọnwụ ndị kenwụọ. Ọ garịla gị mma financial omenala o deberela Itazirejid ndị uwe ojii na Ukpor Anambra steeti Anambra anwụchiela Maazị Izuchukwu Ndubeze iri afọ 35 35 years iwuburu onye knight na knighthood ndị Anglican maka igwu ndị mmanụ wayo ke otu onye bishọp Uyo okpere Anglican steeti Anambra isokwa n'ime ndị o gwuru wayo. Akụkọ kroshi Ndubeze ahụ ịwụkwanụ onye jiri nnọọ aka ya fụọ na otu knight ndị Anglican ahụ asha o gwuru ndị mmanụ wayo ego ruru nde naira 15 15 million naira uhe o difrọdụ ndị mmanụ. Ọchị ayahụ ji ego ahụ ahazikwanụ ụyọ osote Inspector General ndị uwe ojii ala anyị ịwụda Malami Muhammad ejitara ọhụrụ ebe ahụ. Ọchị ahụ ji ego ahụ afọnishi arifobishi ụyọ Inspector General Assistant Inspector General ọhụrụ ịwụda Lami ejitara na saịdị Ukpor steeti Anambra ebe ahụ. Achịkwanụ o ji agwa ndị mmanụ shayahụ onye enyemaka Assistant Inspector General ahụ shayahụ aide ya na-abịa ya na-anazi ndị mmanụ ego akpụrụ ndị mmanụ ego n'aha shayahụ onye aide Inspector General ahụ. Achịkwanụ o ji aha onye bishọp ndị Anglican na steeti Anambra natuo nwaanyị ewu Ume Lovet 1 nde naira. O ji aha bishọp jeje natuo otu nwaanyị 1 million naira. O megide nna ha na-ejide ya aka ejidekwana ya apụfula ya ụyọ ikpe. Ndị EFCC gbakwana ya n'anyanwụ agbara ahụ ya anyanwụ maka ime mpụ iri ego. Anyam Awodi, it's so sad, very, very unfortunate incident. Media so rest in peace. Amen. On top of those victims, I greet you from here. May God have mercy. May they find mercy in God's house. Amen. Lawyers, occasion people are really losing their lives carelessly in Nigeria due to the government's negligence. Madu Chinyenechi, I was so sad yesterday after seeing how people were roasted like fish. Obarara Chai. Gonzalez is a chai. What a word. May their souls rest in perfect peace. Amen. Anyam Awodishi, that pastor Alhaji Imam is talking rubbish.
there. Obaseki cannot do that, but if he does, he will be the most ungrateful human being. Orema, Chigozie Okrocha, one Nerutas Okrocha, Evolachi, Ekene Owa, Eshe, Pastor, your shame, they shame me. That is Okishi. I know for sure that this is a Iyamu of a man might have told his brainwashed members that God sent him to become the Edo governor, and I can imagine the kind of thunderous hallelujah his members shouted that morning. That moment he revealed that to them. Gonzalez Obaseki never listened to him, and never listen to him. They will kill you. Be careful. Cheese Uche Eshi Ize Yamo need deliverance. Or Desmond Chidema Eshi, even if he lives, nothing will happen. He was once a PDP member before joining APC, but thank God he came back home. Ọrịa tupu anya na-aga n'ihu ka anyị ge ha ntị ha ahụ nyeso ike ịgwara ya wụ Obaseki echi gara aga Obaseki Chinedu What is jeje kele. important in life? Some people say you will not go back, but God said you will go back. Now you have gone back. There's no more problem. As a Christian, I will say, look, not that you will not be careful, but forgive those who want to be forgiven. That's what I will always preach. There are people who don't want to be forgiven in life. So in that case, it's not your problem. You have said, you have given the olive branch, that you want everybody back. But that does not mean that you must not open your eyes, because enemies are still around. They want to see that you don't. I had a problem where during my day of swearing in, over 13 suits in different courts in Nigeria that I should not be sworn in. After election had been won, they filed in Owerri, they filed in Kano, they filed in Lagos, just to make sure I'm not sworn in. So enemies don't sleep. So, in as much as you have forgiven everybody, which I preach you should forgive, but open your eyes. We can see, but open your eyes. Open your eyes. Watching Hannah Hawalona, Hey Jones, Kwale Jones, who forgive, but may open an eye using head, they walk. What Allah bullshit. N'akụkọ egwuregwu, otu egwu bọọlụ Chelsea the Blues nọrọ na akwa mmiri Stamford nke nọ na London kwatuo otu egwu bọọlụ Barnsley na amamaka iko Carabao Cup mba England. Reda Nwoji ọkpụ goolu 6 Barnsley enye ahụ otu jiji gbagbuo nwo ebe onye ahụ nwozuru ọhụrụ shi otu egwu bọọlụ Bayer Leverkusen ịnọ mba Germany ịwụ Kai Havertz eje agbata Turkey aka ha aka nyere nnọọ ọkpụ hatrik atọ echi gara aga. Chineke sendela nnọọ ya Fada Abraham a na-enye na ya aka ya enye hatrik atọ ọgba oshiga echi gara aga. Mana Amande Kemi obi amachaghị mma na maachị ahụ ịgbakwago eziokwu n'ihi na atụrụ m anya shie gbahie shiri Chelsea kwesịrị ịgba ndị ahụ 10-0 ọwa 11-0 ka ekeela nwo ya otu ka o zucha nwo aka ndị Barnsley ka o zuo nwo aka otu mana Chelsea agba 6 rie ihe karịrị 6 mana ashịkpa ahụ ya jikwarịma. So ọtụtụ ndị lega anya shie from here now nna m ewu Kai Havertz ga-ebido gbajima bọọlụ ama ka anyị leenụ ma Havertz ọ ga-eji nga ugbulaka pike fọmụ gbajima ama hafe nọ na-agba atọke gbajimakwanụ ama gbama heshiri ike gba ahụ Timo Werner eji agba. So ọha anyị tụga anya ya ugbulaka n'ogo boss don't shout up Chelsea is not yet strong. I'm telling you. Ọrịa mma n'echi gara aga ahụ na mba England kwa otu egwu bọọlụ Fulham wurere ọkpụ goolu 2-1 gbagbuo Sheffield Wednesday. Amanụ mmụọ maka ọwụ echi gara aga ahụ Wednesday nwa na-agbagbuo Sheffield Wednesday. Keta Thursday Sheffield Thursday
Millwall na ụyọ nwo Burnley abịaba gbagbuo nwo Preston North End na ụyọ nwo Brighton and Hove Albion abịa gbagbuo nwo ebe Stoke na ụyọ nwo gbagbuokwanụ Gillingham Chelsea anọrọkwanụ na Stamford Bridge gbagbuokwanụ Barnsley Fleetwood Town anọrọkwanụ ụyọ nwo Everton Carlo Ancelotti achịrị squad ya nwe jee na ke Fleetwood were 5 goals Fleetwood nyafere abụọ gbagbuo Fleetwood ebe Leicester City nọ nnọọ ụyọ nwo ihe na-achọ a na-agbata onye riri akpụ aza nnọọ dachi na aza dachi na aza nwarịrọnga nwozuga otu ego bọọlụ Arsenal ka Edochie eji akwado ewere nnọọ ọkpụ goolu abụọ ịchara acha gbawa otu ego bọọlụ Leicester City anya goolu mbosu Arsenal nyere agba kipa pafụlụ nna m ahụ si oke ebe ọwụ na-ekweshi ọba nna ekweshi mgbe ịga ya mgbe m agba ya aba ya zuo nna ahụ na ji aka ya baa ime net ọkpa Arsenal isi nye goolu ke mbosu goolu niile ahụ azọgacha ya azọga goolu abụọ Arsenal nye azọchara ya ọzọ ọrịa mma Mokambe anọkwanụ nga ahụ otu ego bọọlụ Newcastle United ewere ọkpụ goolu 7 ịcharacha 7 goolu characha jụọ Mokambe gbagbuo nwo ọsọ agba ebe ahụ ọgba ochere n'akụkọ egwuregwu otu egwu bọọlụ Chelsea azụọkwa na onye ochie goolu ọhụrụ akpọga Mendy Chelsea assign ya na Mendy gbaheshiri ugbulaka na Anamarachi kipa Chelsea onye nwoji mere onye mbosu eji echiela goolu ewu Arinze gbalaga zuzuga nnọọ ezuzuga kemma season gara aga Arinze ahụ enwe onye mara na nnọọ uduru patani o ji eche bọọlụ ya eche otu egwu bọọlụ Chelsea ejekwa na jeje zụọ bọọlụ ọzọ Luis Suarez eji agbakwa n'otu egwu bọọlụ Barcelona eje na otu egwu bọọlụ Atletico Madrid ịnọkwa mba Spain aka transfer ya to Juventus efelụchara obekwa na akwa ịhafụ otu egwu bọọlụ Barcelona aka o mechara nnọọ afọ 6 years ọ gbara bọọlụ na Camp Nou ọ hafụkwa na Camp Nou jema otu egwu bọọlụ Atletico Madrid Chelsea azụọkwa na Eduardo Mendy ọkwanụkpa oshijejere echi gara aga Mikel Arteta ekwuola chi ha mere ya ha akpọmagahụ Mesut Ozil na-agba bọọlụ ugbulaka na okwuola ha mere ya akpọmagahụ Mesut Ozil na-agba bọọlụ Ousmane Dembele n'okwu ahụ ekwugachi ọ ga-eje Manchester United chụga ya na-achụshi ya ike Ousmane Dembele ekwuola chi ayahụ elegaghị anya efu nga ahụ shahe elegaghị anya efu ebe ahụ ogbulaka ndị nwa Kingsley isi Owerri begin as you dey update football make you also dey update WWE also nsogbu anọ mmanụ ga-achịkwa mmekwa update BB Naija ọsọ awa ebe ahụ nne ewere mma oge chụọ m ọsọ Lawrence Okechi what about Nigerian clubs nna aka na ha emeghe ndị coronavirus resumebeghị onye ọla ejela je zuru ike aka gakwa na ụgwọ ejikọrọ players ka ahụ nnọọ wee mirage Arema Gonzalez Fanaisi Barca is the best football club or izi Barcelona is the best football club ọrịkwa na izi Bayern Munich ịgba klọb A2 ichechọrọ izi awisi enwere second leg agbanwe 8+8 ya wụọ 16 Nnamarachi yes Barca is the best football club in the world triple Emmanuel is very important Gonzalez ndewe Edochie nke isi Arsenal for life Ugo Boss isi up Chelsea ọrịmma Enyimba Day na Enyimba Day ndị ọma na bọọlụ yarịmma
ọ karịkwa mma n'akụkọ egwuregwu. Otu egwu bọọlụ Liverpool ịnọ na mba England elemana anya ịzụta onye straịka eji agbaala otu egwu bọọlụ Chelsea ịwụkwanụ Maazị Uchehara Prince Chima ka ọ bịa na-amazi Firmino, Salah nakwa Mane aka n'ihu, n'ihi na otu egwu bọọlụ Liverpool chọfarachi Salah, Mane na Firmino anwụ eme maka ahụ ihe kpanwe echi eme ya mbosu, n'ihi na echiela ahụ chagma hụ okwucha ọgwụ enwere na otu egwu bọọlụ Liverpool. Onye maneja Liverpool ewu Jurgen Klopp kwuru she na ịzụta that Owerri pikin ahụ ga-arị mma iji wuchikpobo ike ataki Liverpool ka e wee wefụta Salah tiga ya marakwachi etila ejigboro mmanụ. Mana na nzaghachi onye isi otu egwu bọọlụ Chelsea ewu Frank Lampard ekwuola she anwụhe echemabe echiche ire Uchehara Prince Chima Ogbulakachi ahụ ka nwebere ọdịnihu n'otu egwu bọọlụ Chelsea ebe kọntraktị nwosani ka fọkwara afọ 5 akpabe aka akpa. Na nzaghachikwanụ Prince Chima Uchehara na onwe ka ya ekwuokwana she ya ahụhụ ga Chelsea dịka ebe obibi ihe enwebe mmụọla ahụche ga echiche efu ahụ chọrọ ịnọ na Chelsea arịta ya n'ihi na ya ha arụọna ọyọ na mba England na London kpọmkwem ha achọghị ịhafụ nga aha afụ ahụ chọrọ ịrị Messi ịga arịta ya na Barcelona. Maurice the Great achịgbuola onwe mana Dennis ndewo Jerry Godwin is shock you. He must have top 9. Lanja na kwanda nde biko afọ no mako kwara dadokwa aki wa na-aga aga ho wa na-aga aga life na-aga aga ewo Agochukwu Donald Opara ndewo triple Emmanuel Ishowore pikin you don't finish me with love. That is okay. You see, I'm equally in talks with Guardiola of Man City. Okay, it's switch to Man City. Guardiola na akpola but the pick ga him call ya. I like him nwoke isi nkwocha. I like him isi ndị nkwocha. Oh, the only thing. Arema ụmụnne Chineke ji chọọ m ma achọ ụfọdụ ofo ala afọ. Mekele onye ukwu kele onye nta maka ịnọnye na anyị taa ma ndị nọ na-ele anyị ebe ahụ mana ejiba afụhụ ojii due to one or two things or business or commitment or kwano ije elega. Asị ya rela gị maka Chineke gọzie n'ọfụnụ na mbata nnụ ihe niile ga na-agala n'usiri were. Mekelekwa gị Mommy Mercy ụga nwaanyị ọma ịnọ na London, onye ọma eja emechi ihe siri ike na University of London ebe m chọga ijeje gụọ law so that ma mgbo George a transfer m to State Rivers azụọla m moto ngwa rụgharịa nụ ihe transfer anụ m to steeti Ebonyi meruhe Ebonyi azụọla m SUV ọzọ ngwa transfer ha anụ m to steeti Enugu meruhe Enugu azụọla m SUV ọzọ achọ ha na ebe ọzọ ma transferla m to 6 states menwe 6 SUV 6 SUV ahụ m fụrazi Lawrence Oke ngwa bịa para otu SUV Mommy Mercy ọwa school nnu University of London ka imere m lawyer ngwa bịa para otu SUV ma ejikpa ahụ na-ekele nnụ ya wu the idea ọrịhụ nice. What do you think about this idea? Ọrịmma ndewo thank you ndewo ha kesile Duchi Nko Lawrence Oke Gonzalez Eshichai I wish you stay okay. Yeah, tomorrow is another day. We fight and run so that because he who fights and runs live to fight another day. Ka Chineke jike niile gọziela m nnọọ nna na nwa na mmụọ nsọ ngwalakponu akụka gwụsiwo jee chọọ here mma fefega ọnụ.